Ibomolo nzemo azasi m nke onye chi ya zelo. Tata bụ 19th of February 2025. Anọ m na ọgwụ since 6 o'clock na-eche ka ọ kụọ 7. O nwere ihe mere nji wee bịa na-abịa biko o nwere ihe nche ife ọkwa ị na-anụ Igbo ị na-enweta pio na-ekwu ọkwa ọgwụ bụ ya ka ọ ga-emechi ya last week how many days or weeks ka ọ na-eje na 2 weeks okay ihe eji mechi ya bụ maka na a na-achọ ndị na-eme gịnị ndị NAFDAC everywhere onwere onye na-abụ okay a sị m nke onye chi ya zelu ọ sị na ndị NAFDAC bịa mechie ọgwụ a going to 2 weeks now onwere onye na-aba onwere onye na-apụ yes ndị NAFDAC ịnọkọta bata bịa sọvee ihe a na-eme n'ime afịa dị mma ọ ife a ka anyị na-ekwu maka na aka ndị mmadụ ji ebubata akụchie n'ime afịa kazi nkụ unlike this video now nene this video ka efi ya nchọ ịgwa anyị covered at Major Village in Shomangwa local government area. This is the warehouse, this is the entry, this is the warehouse. So let's go inside and see what is stocked here. Things they happen. This army on standby. NAFDAC, police. Okay, this is the story building. Two-story building with an adjoining one-story building, all filled up with products of NAFDAC concern, filled to the brim. Everything is stacked to the point that you won't have any breathing space anyway. This is how all the rooms in this place is filled up. Oh God. All this kind of video na so n'ihe me ndị NAFDAC ji batakwo ime afịa no. Mana o nwezi ife dịzi ebe afọ nchọ ịkọwala unu. Ama njiro maka na enwere ọgwụ na enwere NAFDAC. Kpochie the whole ime afịa niile. Enwe ọgwụ nwe NAFDAC ebe afọ. Enwe ọgwụ na-adị na-abụ na-adị anọkarị 1 week o mee expire. Then ikpochie shop ndị mmadụ niile ịgwara ofe oge fire emepe ịgwara ofe oge fire abịa. Do you understand? For 2 weeks. Enwe ndị esi ebe a akwụrụ ụgwọ akwụkwọ, enwe ndị si ebe a akwụ ụgwọ ụlọ. Na-ajụsị ọ bụrụ na abịa mepee ya ndị anwa nwee ezigbo ọgwụ famegolo expire gọọmenti anyị akwụkwafụ ụgwọ. I'm calling Charles Soludo ka o tinye ọnụ n'ife anụnwa. Ịma na ife a bụ afịa ụmụ nwoke and the thousands of men nọ here and agụụ dị n'obodo, crime dị n'obodo, amamihe nchekwu. Ọ bụrụ na anyị abịa maka esiri shọfel lụọ ya line ọbụla abịago enene line emepelu ndị line anụnwa then enenelu ndị line a emepelu ndị line a si maka esi mee ya ada afụsị ndị nọọsụ na ndị dọkịta ada afụsị ebe fa ya egote ọgwụ wee nye patients nọ n'ụlọ ọgwụ ihe nna aka ọ na-edokwa gị anya na ndị mmadụ na-anwụsịsị n'ụlọ ọgwụ ndị na-enwero ka ọrụ alụfa na-anwụsịsị ndị na-ele ọgwụ afụla ebe fa ya egote ọgwụ and this is ọgwụ head bridge Ọnịcha o so na highest dị na Nigeria amala mma na asị konwe nke ya we need help we are dying ogologo kwado adịrọ n'ụka mgbede ka ngwaba na ụmụ arụba m ịtọ na a na-achọfa achọ peace and love.